Gọọmenti Anambra steeti emechigo Cosmila Hotel and Suites bụ nke dị n'Awka maka ọnwụ otu nwatakịrị nwaanyị bụ Nwaada Chinyere Awụda bụ onye Nnobi akansụl Nnewi South. Ndị bịara ije a bụ kọmishọna na-ahụ maka omenala na njem nlegharị anya na ime ndị mmadụ obi aṅụrị bụ Comrade Don Onyenji, onye nta aka anyị bụ Chibuzo Okoye wetara anyị Awka. Mgbe ọ na-ekwu okwu n'oge ha gara n'ụlọ oriri na ọṅụṅụ ahụ ka onye kọmishọna n'afọ maka omenala mkpori ndụ nakwa egwuregwu bụ Maazị Don Onyenji onye kwara arịrị maka ya bụ ajọ ihe mere ka amata na ga-emechigodu kpamkpam ya bụ ụlọ nkwari akụ wee ruo mgbe ndị uwe ojii mechara nyocha ha. Ya bụ onye kọmishọna mere ka amata na ya bụ ụlọ nkwari akụ nke akpọrọ Cosmila bụ nke aha ha dị chacha n'akwụkwọ gọọmenti Anambra steeti ebe na-edebanye aha ndị nwere ụlọ mkpori akụ na steeti a ma mee ka o doo anya na gọọmenti nweziri ike iji na-enwerezi ụlọ mkpori akụ maọbụ ụlọ dị iche iche anọ na-akparụ na steeti a. O mere ka amata na ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-agbasi mbọ ike ime ka Anambra bụrụ isi sekpụ ntị n'ebe na-ekpori ndụ ma bụkwara ebe ndị mmadụ ga-ebi na-enweghị nsogbu ọbụla, ma kwue na onye ọbụla ga-akpanye aja na atụmatụ a bụ onye a ga-ata afụfụ etu o kwesịrị. Onye managing director na chief executive officer nke Awka Capital Territory Development Authority ACTDA bụ Maazị Osionuko onye kwuru na ya bụ ajọ ọnọdụ bụ nke jọgburu onwe ya ma bụrụ nke enwere ike igbochi nwa egbochi, gwaziri ndị nwere ụlọ mkpori akụ na steeti a ka ha na-agba mbọ na-edebanye aha ha n'akwụkwọ gọọmenti ebe kwesịrị ekwesị iji fụ na ha na-alụ ọlụ dịka etu iwu guzobere ha si kwado. Maazị Onuko mere ka o doo anya na ọchịchị na ugbu a na steeti a agaghị agba nkịtị ka ndị mmadụ nwere aka ha na-akpa alụ ma kwuo n'ụlọ mkpori akụ maọbụ ụlọ ọbụla anọ na-eme ihe ọbụla na steeti a tinyekwere onye ma onye ọbụla nke nwudere na ọ kpara alụ bụ nke ga-eji eze kpee ekwere. Onye na-elekọta ya bụ ụlọ mkpori akụ bụ Maazị Stanley Akụnezivi onye kwuru na nke bụ eziokwu bụ na mmadụ nwụrụ na ya bụ ụlọ mkpori akụ gwaziri ndị ahụ gọọmenti zitere na ndị ahụ kpara arụ ahụ bụ ndị nọzi jiri eze na-akpa ekwere na ogige ndị uwe ojii. N'oge etoghị aka ka akụkọ pụtara na afere nzikọta ozi mba ụwa nke nwa bekee kpọrọ soshal midia ebe na-ebe ebubo na nwata nwaanyị nke e nyere aha ya dịka Chinyere Awụda bụ nke eji aka tigbu n'ụlọ nkwari akụ Cosmila gafụwara ka ozu ya na-esegharị n'elu ebe mepụtara ka na-egwu mmiri nke nwa bekee kpọrọ swimming pool bụ nke mmadụ naghị ejezi na ya ma ọlị. Site n'Awka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.